Enyi ekele afa gị. Francis Mbonu, onye ebee ka ị bụ? Onye Nnewi, ka village gị na Nnewi? Onye Ụmụdị Nnewi. Kedu ife ịbịa nnọọkwa ime ndị sekuriti wee jide gị? Ịbịa tọrọ Thunder Protector. Na ebee ka ị tọrọ ya? Taa bụ gịnị? Taa bụ Saturday. Bụ 12th 13th June. Ka ị bịara nnọọkwa. Ịbịa tọ kebụl. Onye a unu furu ife a bụ onye ori ka ọ bụ. Ọ na-abụ afa na-eje na be ndị mmadụ na-atọgasị property ma copper, anything copper, ma compressor deep freezer, ma AC oil na-alụ. Anyị nọ ebe anyị nọ nwee information na onwere onye nọ n'elu une be mmadụ atọ n'elu une na school na St. Mary's Catholic Church nnọọkwa atọ Thunder Protector. Sa wee konuko onwe anyị wee jee di ya wee ruo ebe a wee kusuzie ya esi n'elu ka esi kutu ka ndị sekuriti nnọọkwa si kutu onye anyị flokọta. Ọ chọọ ka ole ka efuzi ya na pawa karịa ya ahụ. Eweta ebe a n'ọkụ unu fụ ihe anyị na-aya. Ọ ya esi Nnewi. Kedu ka isi si Nnewi bi ebe a? Na-ene anyị na kamera. Kedu ka isi si Nnewi bi ebe a? Kedu taịm iji bịa? Ebe 10 nke ụtụtụ isi Nnewi. Isi na ibi Nnobi na be onye na Nnobi. After nke Ogbu Abamba na Nnobi. O si na ya bi Nnobi. Anyị nọ na be anyị ama na ya nọ. Ọ gbadata fa neutralize nnọọkwa. Adịka sekuriti ada alụ ọrụ. Ya ekwuru na information ka anyị niile. Onwe onye fụrụ somebody ji sọ nwere ka o si gaa n'ogbe ya mee ka anyị mara. Maka na ndị ha na-esi Nnewi amata nnọọkwa everyday. Ka emekasị ihe mana uche anyị adịghị ehu n'azụ. Onwe onye ife mere na bịa ya gba mbọ mee ka sekuriti nnọọkwa mara. Maka na anyị na-eji onwe ka anyị si ada esobie ife. Anyị sogide ife anyị ma nwetatu ife na-eme n'isi eme. Nya bụzi na onye ife mere na biya ozobe. Ihe mebeghị izobi onwe onye ya anụnụ. Mana ọ bụrụ na anyị mara anyị nwere ike nwee information ndị bi that area mara ndị na-eme ụdị ihe ọjọọ ahụ ebe a flesh ya out. So nọọ ihe ji wee sị ka anyị tinye nke a na n'ihu akwụkwọ ka unu wee fụ onye na-ezu ori na nnọọkwa na-abịa nnọọkwa abịa zuo ori. Ka Thunder Protector obere dị ife a. Esikwa n'afọ ọ bụ gị n'ọzọ? Francis Mbonu, onye ọdịda onye Ụmụdị Nnewi. Unu na-anụkwa unu aka ajụ ya na ọ na-eje ụka ebe ahụ ka ego o nyeta na onyinye ka o je ka ọ tọrọ na waya ka ọ na ụlọ ụka adụọzi na Nnewi ọ tọchago nke dị na Nnewi o wee mafee obodo ndị ọzọ ije tọ waya na ụlọ ụka fa ka ọ na ụlọ ụka adụọ na Igbo Ukwu ebe ọ nọ. Ọ ka unu na-afụ apụta na ndị na-eje afịa na-aba moto ndị oshi a na-abakwu moto iche na o nwere ebe fa na-eje ihe ama na-egbe fa na-eje oshi na ebe fa na-eje atọ waya. Unu ya hapụ ya ka ọ pụbakwanụ ka unu ya kpojere ndị uwe ojii echi ya hapụ ya ọpụbakwa. Unu ya egbujiri ofu aka kụjisie ya aka na abụ ka amaa na ụkwụ ka o ya ejizi atọ ka amarụ ka o ya etigharị elu. Daa na ezu oshi unu na-enwere ọgụ. Onwe ndị ọka abụghị fajide unu aka unu na-aba aka unu a unu ji ezu oshi ma nke unu ji atọ waya. O megharịkwa ọzọ n'ụwa unu wee nọcha n'ụwa wee nwụọ. Unu fuo oshi na unu pụta ụwa ọzọ unu a na-agba na-edi mkpa mmadụ ibie nọ n'ime afịa na-agba ọsọ afịa. Ụfọdụ na-agba ọkada, ụfọdụ na-anya keke nke ya ebe ịda agagharị n'ogbe na-agagharị n'ụlọ ejide ebe mmadụ lụrụ ụlọ nọrọ township nọrọ obodo oyibo ekpokofe ife niile dị n'ụlọ ahụ tọkọrọ mazi nke eji wee ka ụlọ ma sịrị na onwe dị nke fafụrụ hapụ ọ bụrụ na POP faya akụgide ekutuo ya were ọdụ eji wee wụ ya. Ụdị ndị adọdịrị mma ide emere ebere ụdị ndị adọdụ mma ịda akpọnyere ndị uwe ojii nọọ ntu unu jidere ya ife oji atọwa ya unu ewere ya bejisichaa ya aka ya ma nwa aka ya onye nwezido nwa aka ka anyị maa na ile ka o ya eji atọ ka ọkpa ka o ya eji atọ.